o subirigokwanụ so na ya bụ nwa dibịa na Ọkịja gwara anyị na osokwu ejide aka ji ọfọ so na osokwu wee na-atụ egwu Chibuzo Emeka Ife osokwu wee na-atụ egwu fọmadị husband dew bịakwanụ na ya bụ ife o nyuru na ọgbọpụtagokwa ya na ọsịkwa na aka ya na ọbịa ya dọrọzikwa ya na di dew na ọkwụgokwanụ nke nwaanyị ahụ ụgwọ ejie ma na-asị kafa na-atị di dew nke anyị nwa ọkwụghọ nke nwaanyị ụgwọ ọbụla ọ gwagwa nke nwaanyị ahụ ife ọ gwakwa dew ji wee jee n'aka ndị polisi wee gbapụtakwa n'ihu akwụkwọ wee gwa ndị mmadụ na onwekwa ife mere ya taa na si jidekwa Chibuzo Emeka Ife onye nke eji one man te mma polu wee marụ ofu mba ji ya na-eme ofurodu Prince of Dollar unu echetakwa na dibịa pụta wee si ayo na-enwere otu nwaanyị onye nke a na-akpọ Uche na onye nwa bịa too Prince of Dollar na-alụsị Ọkịja na Prince of Dollar ji ya 900,000 na ọ chọghị ịkwụ ya ego dew agbata ngwa n'aka Prince of Dollar o buruzie dibịa nụnwa ya eje gbata nya bụ ụgwọ otu birigokwa na unu makwa na dibịa gwara anyị mbọsị ahụ na onye nwa bụ aka ji ọfọ na Ọkịja maka na ndị dibịa niile nọ n'Ọkịja na fancha bụ aka ji ọfọ so o si ekeghe ite ya na-abụghị aka ji ọfọ so o si ekeghe ite ya gbapụta n'ihu akwụkwọ oso na onye nwa bụ ekeghe ite na onye nwa bụ udene na-agbapụ ozu afọ na nke ikpeazụ a alụsị ya ga ọrụ Chukwu sọọsi ya na-ekwu n'ụwa n'ihu akwụkwọ na ọba aka ji ọfọ mana ndị dibịa niile ndị ọzọ juru n'Ọkịja ma nwaanyị ma nwoke fancha bụ aka ji ọfọ bịakwanụ ka nkọrọ na ifefa kwuru ebe anụnwa fa na-aga ọjị n'ukwu alụsị anụnwa mana o nwere egwu fa gbanyere ebe a ya mere na maya etinye nke ebe a ka o kwuo mana ebe nke nwoke ahụ kwuziri okwu mma etinye ka unu nụkwa n'ife o kwuru o wee bụ na ifefa na-ekwuzi ebe a bụ na tata ka fa na-emeghasị alụsị fa tụrụ Chibuzo Emeka Ife na nke nwaanyị bịakwa nụta ya na-alụsị n'afọ ya bụ Uche na nke nwaanyị gwalụfa na Chibuzo enye gị anya bụ 900,000 naira ka emeghasịzi anya bụ alụsị nke nwoke a wee nọrọ ebe a wee na-ekwu na onye ọbụla n'ime Chibuzo na nke nwaanyị ya echere ibe ya ife ọjọọ na alụsị Ọkịja ya ji egbuo onye ahụ na ọ bụ na fa ya atọbakwa ụtọ na enyi fa na-emebu na fa nwekwa ike ịkọntinu kama na onye ọbụla ya echere ibe ife ọjọọ na alụsị ikpochapụ onye ahụ na tata na fa ji ọjị wee na-agodo wee sị na ife niile fa kwuo n'isi Chibuzo ka alụsị ya esi wee kpochapụ ezinụlọ fa na fa emeghasị ha gie na akwụkwọ ahụ agbatalụ n'isi Chibuzo na fa adọkasị gị ụnụ ya fụ mgbe fa dọkasị ha akwụkwọ ahụ wee yinye ebe a ife nji wee mefe ọ na-eji ojii bụ maka ọbara anụnwa a na-ada efetasị n'ukwu alụsị ebe ahụ fa wee sị na onye ọbụla ya gwọrọ ibe ya ọgwụ ọjọọ n'ime fa na-abụ na alụsị jekwa n'ugbo onye ahụ wee sị ka m butere unu ebe a bifo unu ege ife nke nwoke a kwuru unu echetara na dew gbapụtara ọsọ n'ihu akwụkwọ wee gwa anyị na Chibuzo sị na ya atọrọ ya na onye ka o ji wee jee n'aka ndị polisi ọ ya bụ achọọ ya na afọ ya ka mara ife merie unu gee ntị n'ife onyonyo a unu ya afọ ebe nya bụ nwa dibịa kwuru okwu wee sị na Chibuzo chee echiche ka o were ndị ntọrị mmadụ tọrọ nke nwaanyị ahụ na alụsị anụnwa chụbụ ya gwakwanụ ya bụ nke nwaanyị ya werekwa kịta achụba ewu ojii bifo chi eji n'ahụ ya ya jekwa n'aka ndị polisi ka o jee gwakwafa ife Chibuzo gwara ya maọbụ ife o kwuru ọ ya emie maka amamnọọ ife ahụ ọ gwara dew ji gbaje n'aka ndị polisi n'ọnya bụ ife ka ọ ya gwakwa nke nwaanyị a wee kpọọ ndị dibịa wee yọọ ọfa ka emeghasị ife emerụ n'isi Chibuzo ka o were idea sịkwazie na onye gị ego mana ndị alụsị gbatara ụgwọ onweghị ụgwọ ọbụla unu gbatara ya unu sị na unu gbatara ụgwọ tiru na receipt payment ka ịfụ na Chibuzo kwụrụ ya bụ ụgwọ ego dew agbata ngwọ Chibuzo mgbe Chibuzo mechara ego ya ka onye ndị ahụ ọ bụrụzie ndị alụsị Ọkịja ya eje gbatalụfa ya bụ ụgwọ ide pray ide show unu na-aghọrị onye Chibuzo nke anyị ma ka onye amaghị ya ka onye nteje amaghị ya o nwere ife ọjọọ dị n'uwe ejighị atụ eri ya ya kwụ nke nwaanyị 900,000 n'ụwa nke akọ n'ụwa ọzọ ka gịnị wee mee akụkọ na-egwu Mike Ejeagha o nwechi ego ọbụla ọ kwụrụ ya ụjọ ka ọ kere nke nwaanyị n'ahụ nke nwaanyị pụtakwazie withdraw kesi o mere n'isi ya gbakwanụ nke nwaanyị ya were kịta ajekwa na police station jee nye ripọtụ ka ya kpụnụ ka unu ga-efe ya bụ nwa dibịa kwuru ebe ọ na-eme advat asị ndị gbatalụ mmadụ ụgwọ ọga Chibuzo enyeghị unu chichi Chibuzo Erika etejabọgụ taa ka a na-emebisi okwu a edoziela onye ka ọ na-emekwu ọkụ dị na mmiri ọnyụọ ụbọchị taa isi aga nwe ahụ ka anyị ere taa ka na-atọkasị okwu ha afọ nwa n'anya amaghị onye ka achọkwa ime ihe a na-emekwa enwe enyi anyị nwa ya agwụ igwuregwu ebe ọgwọ igwuregwu ọnwụ ogwudegbu ha onye bara nkata ka nkata
Na ya dị mma. Na n'ugodi. Biko. Ahụ ya hụrụ. Ọkụ dị mmiri anyụọ. Ngwa. Ihe niile agaziela tata na akwụkwọ na-adọkasịkwa anya ya. Chibuzo je kpara nkata ọjọọ je bụrụ ihe ọbụla bụ ihe ọbụla bụ ihe ọgwụ o eji isi ya bụrụ. Ọchọkwa ndị ya kidnap o eji isi ya bụrụ. Tata aka dị ya oti aka banye oti. Bụrụ ụzọ banye na hazụ. Biko. Mari la mọ nso. Tata dị sedo kwa. Biko. Ngwa. Ka bụ mmanya. Wezo mmanya. Ọma na-ekwu tata bụ nwa bodogwu mba na-abara galụsi nwere igbo na nwata bụrụ agwụ abụghị m ka m si abịa asị m maka mere nwoke ọbaka mere nwa nke efe dị asị m ngwa eji ekonye akụkọ ya ihe mere tata bụ ka ọ dị na mma ana m ekwukwa ọzọkwa bụrụ m ụzọ kwuo ka bụ nọmba m ka m na-achọ ka mkpọ my WhatsApp nọmba 08000 bụkọsi enyi ekwu okwu tata bụ ka ọ dị nwoke mmadụ nwaanyị na mma ana m ekwusi maka asị na ọgwụgwọ nke m posturu before nne mma na-ekwu okwu pipa na-ekwu nke dị mma pipa na-ekwu nke dị njọ mana anyị na-ekwu tata bụ ijire mmadụ ngwa mbọ kwa ụgwọ iji ọ bụkwa na ikwu ụgwọ iji atụ ọgụ na arụsị ji egbu gị ọmụnwa na-ekwu nwa odogwu na mba na abara gwa arụsị nwere igbo na nwata bụrụ agwụ makọsị ihe ya na-eme tata bụ onye ọbụla kwụba aka ụtọ emena nke ọjọọ onye m na-ekwu tata makọsị ihe na-eme tata bụ ka ọ dịrị anyị niile na mma ọ bụrụ na ihe na-esiri gị ike ihe ị na-eme na-agara gị mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka ya ejiri ụlọ gị ọrụ ihe dị mma dịrị gị mana m na-achaka ọgwụ ọnwa ajaba achọrọ gị ọka ọkwa ọgwụ mma mana emu akwụ ọmụ sịkwara ọ ga-adị mma a sị na sịkwara na ọ ga-adịrị gị mma nke ọ bụrụ ị na-ekere m tata ọ ga-adịrị gị na mma ejide gị ụgwọ ọ bụrụ n'obodo Igbo ndị n'obodo Igbo maka ndị n'obodo Igbo ndị mesi biznes n'osi mba dị iche iche ejide gị ụgwọ kọntaktị nọmba akpọrọ nga ahụ nọmba akpọrọ nga is na mme WhatsApp line kọntaktị dama nọmba inweta m ana ọ bụkwa ebe ụzọ gba mmadụ akwụkwọ na-ebu ụzọ ekpegbu mana amana nke ahụ ya bụrụ bukwe ya na ntị bikọs ọ bụkwa na ịgbara mmadụ akwụkwọ dịkwa shọ ihe ọbụla ị na-agba mmadụ na akwụkwọ dịkwa shọ na ihe anyị na-ekwu bụ eziokwu ife arụsị na-ekpekwa bụ justice onye ọrụ ekpekwa bụ ka ọ dị mma kwụbakwa aka gị ọtọ emekwana ka imegide mmadụ emekwana maka na ike onye akpata ego emekwana maka mekọsọ nse n'ihi ihe emegidegbu onye ahụ n'ike wee dị ụba ọ dịkwa mma bụkọs atụkwa ụra arụsị ichiekwa azụ dịkwa gbuo oge onwe oge bụkọs anyị na-ekwu tata bụ ka ọ dị na mma bụkọs na ọ dị mma ka anyị ji na-ekwu tata si na maka ga-eme ka efe gị a sị na ya gaziere nwoke na gaziere nwaanyị agazie